Egbuola ha m, eghewela ha m oghe, eghewela ha m oghe o. Ma gị bịa, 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 bịa. Oluwabọ ya na-eto isi. Ịgba m aka na ịgba m aka, ị ga-ama na obi adịghị m mma. Akpakwala m aka, akpakwala m aka anyhow. Ele otu m si gị Ha na ha m agafere. Ele otu ị ga-esi agafe? Ha m Oluwabọ agafere. Oluwabọ ya, ele otu ị ga-esi agafe? Ele ihe ọ? Oluwabọ, onye ghewere m oghe? Ele ihe mere? Ele ebe onye ghewere m oghe? Oluwabọ ya, ele onye ghewere m oghe? Awụdịghị m yewere gị oghe. Ịsa awụdị gị Ị ghewere m ga-achọ oghe? onye yewere gị oghe. Ele ebe nne gị nọ? Ọ ga meeting. Nne gị gara meeting? Ọ bụ naanị gị nọ n'ụlọ mgbe ọ na-atọrọ m. Ị nọ n'ime ụlọ ugbu a, ọ na-abịa mbụ m na-ahụ na ga ma ama ama agbahie m ma aga m aka n'ime placenta gosiri ego niile m kechiri tiga n'ukwu. So mpe, ebe a ka ị na-eji God etiga ego. have mercy upon So us. ebe a ka ị na-eji etiga ego, itiga ego gị kpa ha mee ka ego anọ pụta. Amaghị gara m aka ebe a nwa. Isi magara aka. Agafe gị. Olu ọbụ ị magara m aka na Ama gafere m agafe. Olu ị magara m aka n'ọchị. Olu ọbụ ya magara m aka n'ọchị tisiri ego m. Imego. Ka ha m aka. Imekwa ego burial. Ego Ego burial Ka li. ha m aka, ha m aka. Olu ọbụ onye mego. Mụ na gị ga-enwe problem. Olu ọbụ ya ele m oge. Ha m aka. Onye ele m Ebe a oge. ka ị na-etiga ego. Chere, ebe a ka ị na ebe a ka Eleghị eleghị itigere nga akwa m. Ego m welitere chirite akwa elu tige under my egg. Ghashie. Maghị ma ị ga n'aka welie akwa elu kamli ma ewere ihe m chọrọ iwe ha akwa da akwa amamta akwa ji ote ha nọ gị n'ime akwa ha chọọ ote ka m kara aghara ihere gị akwa were ya tinyere gị bread gị were Olu ya. ọbụ ya ka m ga-emeta na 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 na. Ele ele kewa akwa gị ka m ji Iji emeta. akwa m emebi ya obi ya nga. Ị nwere akwa ha ote ka. Onye ọbụla gị ma aga m akwa n'ọgwọ nda m jiri m teta ụra ya dị ka akwa m achịghịrị acha m na-ele akwa otu m si hụtọwa akwa wa dota akwa akwa m akwa m wụsara ya lo yọrọ ya akwa akwa wụsara wụ Ele ote akwa iji gagide n'elu ego ga-esi ewepụ ego akwa agagharị anụnụ ọ ote seed ọ gagharịala ka seed pa ha maka m ejiri bawa ya pa inside. Onye ọbụla nye m ego m. Ego ewele m ego na pepper soup. Raa gịnị? Pepper soup. Ego m. Ele ihe m ga-eji ya mee? Ego burial ndị mmadụ ụtọ ụmụnna tụkọrọla mbụbụ ya n'ukwu gị were gara pepper soup maka Chukwu ịrala ọnwụ ga-egbu gị. Mpa, ha m aka m. Nye m ego m. Ha m aka m, ha m Onye aka. ọbụla nye m ego m. Ha m aka, mụ na gị Gị ga-enwe mebiere m zip ma ọ dịkwa ha agbasi. Ọ dịghị agba. Ide were ego gbasi ahụ ihe gị gbaghe ghe wee ụmụazị bịa nyere nyere pụọ. Ha ya otu ahụ. Nye m ego m. Mpa, ha m, ha m, ha m. Akọlụwa bụ nye m ego m. Nye m ego m. Nye m ego m. Olu abụọ nye m ego m. Nye m ego m. Nye m ego m. Nye m ego m. Ọlọ́sì iji makuru m amakuru. Ọ mụ na gị taa. Ọnwụ we, ọnwụ we, ọnwụ, ọnwụ ememeze, ọnwụ, ọnwụ we, ọnwụ we, ọnwụ, ọnwụ ememeze. Ama m ga-anwụ ka ndọliwa ụwa awụ ndọli ndọli. Kama m ga-anwụ ka ndọliwa ụwa awụ ndọli ndọli. Ọnwụ, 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 ọnwụ ememeze. Oluwa bụ. Ọnwụ. Elee ka ọnwụ mere gị eze gị na onye ọnwụ ọnwụ ego obinigwe emedịga eze Chineke m na-eshidi n'afọ nne m gị eze ya wụrụ ọnwụ elee ka ị bụgakwa? Olee ke olee ke olee ke ịdọlịgakwa na agụga kama ị ga-anwụ ka ịdọlịwa ụwa awụ ndọlị? Elee ihe ijikwa flower eme? Nne m obere ala isi ugbu a nwaanyị nne ya nwụrụ ọwụ onye agric asị ihe ọ gụrụ na school wa agric nwaanyị kebe flower so kedu ihe niile bịara ngwa ma awụ mmiri anyị ṅụdụ anyị ji ahụ bottle otu bottle Coke agbado anyị n'ọnụ ihe ọ pụtara na-eke anyị flower onye ga-adọga aka ịga flower na-abịa so onye bibe mma na ọkụ flower ma nna anụghị anya kama m ga-anwụ m adọliwa mpụgba m chi gị ewu ewu atala m ya ana m akụ flower n'ụlọ onye ọzọ. Ndị mmadụ amadị ha na-eji enye emesọbemia. Ọsọvenia dị ihe ke. Ọ bụ ihe ọ bụ ihe nke m ketara gị m egbuo onwe m. Elekwana ihe ebe ibukọchi igbe igbe aga. Ọ bụ na oke na-ewo my own souvenir. Ọ burial ka m si. Isi be Burial. Ị gara bute ị gara aga butere ha igbe na airport ka ọ gịnị? Ịhụbeghị ihe ke ewu souvenir m ketere na burial ke awụ ihe ekere eke. Chekwe burial. Burial ọhịa m ketere. Chekwa ihe ibugba souvenir. Ọ souvenir ọhịa m ketere, ọhịa m ketere na Chekwa burial. Burial ka ebiri gị igbe otu abụọ? Igbe ka nkụ, igbe ka nke enwere ke nta nwee ka ukwu, enwere ke nta nwee ka ukwu. Chekwa, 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 mmanụ nwụrụ eke igbe Ha. Igbe eke ukwu, igbe eke nta. Ọwụ na ya nọ. Otu esi nwee A eke ukwu, A eke nta. Ọwụ otu esi. B eke ukwu, B eke nta. Ọwụ ya. C eke ukwu, C C nke nke nta. nta. F eke ukwu, F nke nta. Igbe eke ukwu. Igbe nke nta ekekwere ma TV. N'ebe Na-eje m ekwuru. E. Lekwe m, eje m ekwuru nunu. Eje m ekwuru. Ime ahụ eje m ekwuru. Na Owere nga? Mba, na Owere ebe eje m ekwuru ịpụ ahịa. Gawa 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 gawa, gị pụta, bịa pụta ebe a na-akpọ Ugwuta Lake. Chekwa, Ị bịa pụta- eje m ekwuri na-ekwu n'Ugwuta local government ka ọ nọ. Ike n'ugwu. Ugwuta. M na-agwa gị, asị m gị sị akọrọla onye. Iru ha ala nga ahụ, ị ga-ahụ ebe mmiri nọ. Iru ha ala na mmiri nga ahụ, gị makpụ ụgbọ mmiri. Ụgbọ mmiri abịa buru gị bawa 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 mba. Ihe ị ga-aga n'ụkwụ, ihe ị ga-aga n'ụkwụ awụ enye ebe a. Biko nna m, chere, a ga-aba ego ụgbọ mmiri gbate aka, a ga-agbaru? A ga-agbaru ihe dịka gịnị, 6 minutes. A ga-agbaru ihe dịka 1 hour and One hour and n'elu mmiri? N'elu mmiri nụ. Na m gara ebe igbe. Ihe ekege na okeke eke. Ngwa, mkpọ ebe ebile. Ekegekwe ma television. Ee, ya ka m sị ebe ahụ a ga-aga mmiri ma na-eke onwe ahụ m television nyere onwe m. Ọkwa igbe ka i butere were nwa mgbe nta eji igbe ozu mebe mebe sọ ga-eme ya. A ga-eji ya eji, a ga-eji. Ebe ị gara burial otu onye, ebe ị gaghị igbe abụọ, enwere ike ka ị ga-aga very soon mgbe ya were igbe ozu, azụ igbe eji eli mma onye ọwụ, azụkwa igbe a ga-eke ndị mmadụ, onye ọbụla buru igbe otu ebiwerele gị fụrụ nke ntakịrị na nwa mgbe nta a na-ebugote gị ya na-agbagote. Before you know, in sizes, in sizes, ya ebunyezie gị size nke ị ga-eji agbatị ma ị nwụọ, because ndị ụwa kịta eshigharịala ihe ọdọ enwere ha na-ada eji enyefe mmadụ gift. A ga-esi ka anyị gara were atọ apịa atọ mgbe mmadụ werele flower nye m, ebe ị ga igbe nye m flower. Eyiri m ụlọ hibiscus flower, awụ m esi m n'ogige Iden. Ọhịa ekege ugbu a o. Ebiri gị igbe ka ukwu ọkwa nne. Ọwụ ya nụ. Igbe ka ukwu, igbe ke nta. Ọ wụ ya nụ. Ee, buru ukwu ukwu, buru ke nta. Ngwanụ. Ọnwụ ukwu ukwu, ọnwụ ke nta. Ọnwụ ememe na-ezo. Ee, ọnwụ meme ga-ezo. Lekwe m agwa gị, properties niile m nwere na ọ na burial ka m kete gị ya. Ee, butewe ọkwa na burial. Properties m niile na Gbakwa ọ na mbọ ka burial. eshike gị ka enwe ihe a ga-ekete. Onye hụrụ na eshike m mgbe ọ ruru. Ee, eshike gị gbakwa wụrụkwa eshike gị gba ịdị ugba asụ asụ ozu gị ọwa ozu ozu chọọchị ada eke ihe. Enwe ihe echiri n'ụlọ. Eshiri ọchị nne gị n'ụlọ iruo gaa wuru ọchị nne gị rie. Ị gakwara burial eburu igbe ahụdụghị ihe ri agha apa ka a na-eji apak ihe ụmụazị ibe ha na-enye ya buru ebiga gị igbe pink na blue gị buru na-agbaji ịwụ nwaanyị. Onye bigoro gị igbe wee ndị apams bikwa eke ka ke. What a mess! Agawa burial ugbu ihe na-ebu elu a ga-ebi gị TV gị m ga-aga ụgbọ mmiri. Enwere ike mgbe m na-aga leke m wụọla ozu eji igbe gị lie m. Caterpillar dakwa ogwe rie su. Ee, nna m, nnọọ ụmụnne dedele otu i mere o. Nnọọ o. Hey, afọ afọ ụnọ afọ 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 na ala alala elu ka mgbidi mgbidi Jeriko. Hey, ihe ha kwuru. Gịnị mere afọ anyị gwanụ? Nna m, otu ịkpasịrị aka ịma ihe mere mgbe a na-asa eze afọ jiri ihe kwesịrị ịkpọ ụnụ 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 gbaala dimkpa n'afọ. Nwoke kwesịrị nwoke amụọ nwoke otu ya wuru nwoke nwoke pụta ahụ afọ ya ahụ ọwụ ọwụ otu o kwesịrị ịrị ọwụ ihe mere. Chief, ịdaga ebe ị gaga iji ọsọ efe ga na-ahụ ndị nọ n'onwe ha na-akparị ha afọ ha mere ka afọ mere ka ihe ọ dịtala isi achọrọ okwu. Ehe, nwe igo nwatakịrị nwe igo ọcha osili ebe ha ugbu a taghịrị ọnụ ndị a ngwa gị ụka ugbu a ịmadị enwe ha difference ị hụrụ between these two men nọ here na this girl guzo nga. Different ọ na-anọ ọ ga-epụ ọ ga ebe ọla ịhụrụ gị na-achagharị gị okwu. Olee otu m siri na-agwa ndị Chineke kekwara ihe ọma? Mụ na oge nwoke na-akpọ nkata ya, Ekwuru ya, nwoke ọjọọ na m sa afọ gị ore mma. Afọ onwe gbasara gị onwe gbasara gị n'afọ N'afọ. onwe gbasara gị n'afọ. Ị na-akparị Kwesịrị ịga antenatal register echi ga-amụ shi gị gị hụtọ shi ka nwa ọ dị eburu afọ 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 ihe wee echiche ka echiche zara gị afọ na eche wuru oke echiche echiche gbu mmadụ echiche gị niile ị ga-eche n'ọgụ na brain gị buru ya n'afọ dịdị mma dịdị otu ụtụ gori ede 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 ebe na-aga. Ee, nwunye mmadụ asị moto oke moto oke ọ gaworo bute akpa rice na Kotonu ozugbo agụ ji egbe abụọ esi n'azụ wụọ ha aja moto alali elu taa ewu mgbe ị rituru moto eme ume ndụ ha ewu onye ka anyị oke esi obi n'igwe pratili Dede, otu ọ nọrị. Ee, ezinụlọ eme mmekọrịta nwunye m oke m gwara ahụ m siele m anya. Ọ nọ Martin ebe ị nọ. Ọkwa ajụjụ iji gara m. Dede, mmadụ ọrịa ya ka anyị change topic. Ee, hapụ precious, hapụ okwu precious. Ee, dịka agala. Ya gaziere gị. Ọ ga-asị gị gbaa ya nara gị ego, sị gị ewere ya. Gị ụba gara pete gbakwa ụka.